na-edozi obodo, Igbo na-egbo mkpa, Igbo bụ ọsọfịa nnukwu mmanwụ, ụmụ Igbo na-edozi. Dịka unu maara na ụbọchị ọbụla anyị bịara n'Ijele, anyị na-ewepụtara unu otu nwa afọ Igbo kara aka, ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị ma ụmụntakịrị, maka na ọ bụghị ada ama ihe n'okenye. Mgbe ụfọdụ ndị Igbo anyị kwuru okwu sị na ọ bụrụ na nwata kwụcha aka o soro okenye rijuo afọ. Ya mere n'ụbọchị tata onye anyị kpọpụtara bụ nke mbụ bụ na ọ bụ okenye, nke abụọ bụ na o mepụtara ihe a na-afụ anya, nke ịtọ bụ na ọ nọrọ n'agba ochie na agba ọfụ, na ụdị na onye buo mmiri buo mmanya ọ ga-ama nke ka arụ. Biko sonyere m dịka anyị na-anabata oke Ijele nwaanyị n'ala Igbo. Mana ọ ga-aka mma nne m, ọ bụrụ na nkọwaghị mma nkọtaghị ọfụma etu ndị na-ekiri anyị ga-aghọta ọfụma, biko ọ ga-aka mma ka ijiri aka gị kọwaa ndị na-ekiri anyị onye Igbo, maka na enwere ụfọdụ a na-ama enwere ihe ọ ga-abụ nkwụ okịta onye ọbụla mara, mana nke ahụ a na-ama. Biko kọdọrọ anyị ọfụma nne m. Ndewo nne m. Igbo na-ege anyị ntị, ekene m ọnụ. Ọmụnwa bụ Teresa Ọnụọra, ihe eji mara mba Egedege, ihe echiri mechi bụ onu eji mara mba 1 of Igbo land. Onu eji mara mba 1? Yes. Nke a n'Igbo niile? Yes. Nne m, ka anyị bido n'isi akpawa ya bụ akpa. Kedu etu si bido tupu ya amalite Egedege? Kedu etu si bido? Maka na ọkụkọ na-abụ oke ọ na-esi n'akpa. Nna nwanne m atọwakwa n'ihu dị n'aja onye nwe ajịja agbara ọtọ. Ka anyị kpabiri edusu ọkụ. Onweghị ihe sikebere ike nya asị kịta na mmekata wee bụrụ onye egwu, kama na ọ na nna m tiri egwu, mama m tikwara egwu. Ya bụ na ọ dị n'ọbara? Yes. Ebe ahụ ka o si wee rute m aka. Onwere onye nkọwara egwu, onwere onye nkwere egwu, nwere onye njere kwụ ụgwọ si anya bịa mụọrọ m egwu. O si n'aka nne m na nna m wee rute m aka. Ị ga-erute afọ ibidoro tiwe egwu nke eji mara gị amarụ? Ebidoro m egwu a 1974. 1974? Ọ dịkwa m ka nka na aṅụ ara. Nwe first album 1976 nke a kpọrọ Onye Akpa na Nwoke na Nwa Abụ Nwa Ọra, nke meziri o jiri gaa ụwa niile. Ijele nke a kpọrọ Ijele erubego mụ na onye ga-agba egwu. Afọ gịnị ka e tiri nne m? 1980. Ị ga-erute afere egwu na itigoro kamgbe ị malitere, kamgbe ya bụ 1976? Okenye abịakwana ma agụta mana o bugo ibu kama na nke ụwa niile ji marụzie bụ ya bụ Ijele. Ọ bụkụzie na tara mmemme anyị, amaghị m ka ebe ahụ ka anyị na-ewere anya wee kpọọ ya Ijele, maka na ụlọ afọ na onye anyị na ya nọ bụ Ijele nwaanyị, onye tinye ya n'egwu wee mee ka ọ daa ụda. Ọ bụ eziokwu na a sị na agadi nwaanyị ada aka nka n'egwu ọ mara agba, mana onye ga-egwu nke mbụ gezie nke ịbụọ gị na Flavor tigharịrị, ọ dịrị ka ọnụ rutere na ikpeazụ abịazie chapụzie. Enwere kọtụgodoro anyị ọdụdụ ka erujiri na nka, ọ bụziri ka ya bụ onu bịara chawapụ. O nwere oke ihe dị n'ihe a ị ga-ejigodu ka m were ụmụaka maatụ. Mgbe nwata na-ebido ikwu okwu ọ na-ata, mana okwu ya ọfụma, okwu ya otu anyị si ekwu ya. Mgbe ahụ anyị asị na ọ ka bụ nwatakịrị na-emefu, mana kịta onye na-eto arụ ya na onu ya na-eto. Ya bụ na anyị sịkwa gụọ kịta egụkwa ya etu anyị si gụọ ya n'ihe na ọ na nke ya bụ Ijele ka na-ekwu okwu ya. Ya bụ nke mbụ ka nke bụ ịmụ ikwu ma nke mbụ ma nke ịbụ, ịma na onu ahụ adịghị adị. Ndị ọzọ anyị ma ndị nọ n'ọkụ. Ihe na-akọwara anyị bụ na aka nwere ihe esinyere n'ọkụ kịta. Ndị dị n'ọkụ kịta na-asụ obere oge onye. Ọ dị mma. Enwere ofu ihe na-atọ m ụtọ ugbu a, ụmụaka ndị be anyị na-etizi egwu ama ama anọkọta ha sị ka ha gakwa rụpụta ndị ochie dị ka unu nwa ka akụgharịa nke unu kwuburu mbụ. Wee mezie nke a wee bụrụ na gị na Flavor bịara mekọọ ya ọnụ. Kedu etu unu si mekọta ya bụ ihe? Ọ ka ihe niile a na-eme na-aga ọfụma. Ọ dị n'Igbo, ọ dị n'oyibo. Eji sị na ọ dị n'Iyaji, dị n'Abada. Ọ ka eme ya ka ọ dịkwa etu ndị kịta ịma
ụfọdụ ụmụaka na-ekwu na ha ada aghọta ihe a na-ekwu na nke enyi ka eme ya n'ụdị ha ga na-aghọta ya ọ ya ka eji megharịkwa ya n'ụdị ahụ. mana mgbe ahụ a na-eme ya ị tụrụ anya na ọ ga-ekwu etu osi nke a siri bịa kwụzie o nwere onye ma nne ya na-agbọghọ inu ya kara aka inu ya kara aka ọgara enweghị ma nne ya na-agbọghọ ịmawa isiwe ite ndị mmadụ isi eri ite kụzie na ọtọrọtọ isoro ha kwuo na ọtọkwara ụtọ n'ịma bụ isi mana ije buru ụzọ kwuwe n'isi ka anyị maka enwere ike ndị isi ere asị na ọ dịrọ mma ke maka nke a isi na ọ dị n'ọkụ kịta enwere ndị onye gị na ya na-emekọnata ya ka ọ bụ ofu ndị ahụ kwa ya bụ na anyị na-atụ anya na ọ bụrụ ndị oyibo asị na a na-eme volum 2 Chukwu mebere ọya eme. N'uche nke gị kedu egwu ka mma na-abịa n'ihe egwu kwesịrị ịdị na-enye agba ochie ka agba ọfụ? Masị na agba ochie aka mma maka ị ga-eji egwu dụọ mmadụ ọdụ be nnukwu ihe egwu merie site n'ebe ị na-agụ egwu n'ezi ozi ahụ aka ozi ka ọ nwee nke ihe ekwute o chefuo ihe a merie na chigodo ọchị ị na-ekwuzi na-enyekwa ya ndụmọdụ ahụ si n'ihe ahụ ị na-ekwu na-ewere ihe were na-adụ onwe ya ọdụ mana kịta ahụ ego ka anyị chọrọ kpokpokpokpokpokpokpo ọ ka enye ego kịta mgbe ahụ afọ ka anyị narata maka ịtacha afọ ahụ mechi ihe niile ahụ nweghị ezigbo ego ihe afọ mana kịta kpokpokpokpo ego anyị ego dịzi kịta ikwubu ụdị ihe ahụ kịta onye ọbụla na-asị m ihe onye a na-akọ ọghọta ihe ọ na-ekwu fara akpọ old school ịbịa ikekwe ọ bụrụ na mgbe ahụ na amaghị na ukwu bụ ego maka ụfọdụ ụmụkwana ma ụmụ anya dị na-eme ịkụwasị ụbụrụ ka ikwupụta ihe eji ahụ mmadụ n'ọsọ ya esi ya ahụ na-echewasị isi na-echewasị obi mana kịta onwezidi ihe akwụrụ ọtọ kwuo ihe ọwa na ọsọ nara ego gasị ike. Igbo bụ ijele o, anyị bụ ijele o, Igbo bụ ijele o, nnukwu mmanwụ. Ọ dị mma anyị ga na-achịta azụ mana ka anyị gaa n'ihe gbasara n'Igbo ọnụnwa bụ ndị okenye bụ ndị hụnara ihe mere mgbe ochie wee nọrọ kịta na-ahụ etu ihu na ọdịnala Igbo. N'uche nke gị ọ bụ etu a ka ndị Igbo kwesịrị ịdị ọnọdụ anyị nọ kịta ọ na-enye ọṅụ? Nke kịta aka njọ eziokwu mgbe mbụ anyị na-ekwu ọkwa enwe na ọnwụ nara atụ egwu a sị na mmadụ nwụrụ mgbe ahụ ụmụaka ma apụta dị iro nne na nna mekpedo onye ọbụla mepee ụzọ pụọ asị Okoye nwụrụ a na-akụ ekwe Okoye nwụrụ ị na-akpuo n'ime ụlọ zoo ndị nne na nna na-etizi mkpu jidecha onwe ha aka were ji nwayọọ na-ejedebe ebe ahụ kịta ihe ya anọzi bịa iriri ego ma were egbe kpọọ ma were mma ndụ enweghịzi isi n'onweghị isi onweghị ndụ enwezighị isi ozi ihe anyị jiri ndụ kpọrọ kịta onye nwụọ achọrọ ya bebe mgbe ahụ na kịta nwezi ihe ejiri ndụ mmadụ kpọrọ kịta. Erutara m na enwere mgbe ọ na-abụrụ mmadụ nwee etu asị ụmụaka apụkwana na enwere ike ya ka m gwara nọ gị emechigido onye ọbụla ụzọ si Okoye nwụrụ ọkwe nụrụ ekpe na-akụ na ọ na-apụtakwana nwa ọbụla na-anakpucha ndị nne na nna ha ga-eje ebe ahụ ewere egwu na-ejedebe mana kịta mmadụ ya ewerezie ihe gbuo onye nya na ya na-aṅụ mmanya ma ọ na-eri nri ogbuo ya. Ebe ụnụnwa bụ ndị okenye furu mgbe ụwa dị mma ewere olileanya anyị ga-enwe olileanya ma ọ bụrụ na anyị were ndidi gbawa onye kere anyị maka ya onye o zuru ime ihe ọbụla o zuru ime ihe dị njọ ọ dịkwa mma akpọrọ ya ọ ya emere anyị ebere. Dịka onye Igbo na-anụ ụnụ ya tinyere anyị ọnụ n'ihe a bụ akụ ruo ụnọ. O webugo mgbe gara aga m kwuru okwu jere n'ụdị ihe a ihe m kwuru mgbe ahụ bụ ijebe na ruo ụlọ a sị ebe amụ nwa ka amụ ya akụ na-erughị ụlọ onye kpara akụ a kpachara akụ debecha ebe niile ịbatabeghị ọdọ nkakara ọtọka ọ dịrọ mma onye kpata
nye asị mbụ onye gburu efi onye ghe ụmụnne ya kedu ndị ga-echuzi ogbu efi nke mbụ ahụ ị kụrụ egwu ndị izizi ahụ ị kụrụ ịkụrụ ndị na-ere egwu mgbe ahụ ka ọ bụ na ịkụrụ onwe gị kedu etu unu si bupụta ma mgbe ahụ ihe nara ewu wee kụrụ ndị kọmpanị tupu ị marakwana ihe nwe mere wee jee mewe egwu nke gị ya ama n'ebe iru ọ kọmpanị ka a nara akọgasịrị egwu mgbe ahụ enwere uru ị ka na-erite na ndị nke izizi ahụ uru m na-erite na ewe na m na-eji eji okeshọn gasị ebe a kpọrọ anyị ejekọọ anyị nara ndị ahụ ego anyị ejekọrọ anyị mere ha kọnsatị ọ ma ndị mbụ ahụ onweghị ezigbo ego mmadụ nwetara ebe ahụ mana makwa etu esi erete ya na-akọ ọkwara etu esi erete ya ka ọ bụ asị gị na ọ dị iri tinye na bịaruo masị owere bik dere ya sị gị na akaụntụ na ego ole bụ nke gị na-ewere ka ị na-ewere isi na ịma nwere ọ gaa na-akpa mmọnwụ ị ga-elote dịka ego one a na-akwụ gị n'otu afere egwu erere mgbe ahụ 5 kobo 5 kobo ngwa ka anyị jụọ ihe dịka ego one bụ ego gbara ọkpụrụkpụ ịganugoro akpọ ọghụ nye gị sị na ego a bụ ego bụ ihe dịka ma ọnwa ise ma ọ bụ ọnwa isii ma ofu 50 naira ya bụ na ego izizi akwụkọtara gị ọnụ bụ 50 naira 50 naira mana mgbe a na-ekwu o nwere ike igote n'ihe ọ na-egote ehi mmadụ onye ka unu ji adịje ke ọsọ gị nwe ya bụ na ejikwa ya mkpọrọta ọnụ ghara were na-aka enye onye ọbụla sha oke mana o seghị n'ụlọ okwu mgbe ahụ mba dịso ị mana mgbe ahụ na ọ dị m ka ọ dịrị unu mfe ịchịkọnata ndị otu karịa kịta maka kịta bụ onye gbakọtara Rangers ọ sị ka ya ga gbara enyi mgbe nwana ọ dị mma na asụ unu udo dị na ya nwere onye ndidi nọ ebe a ọ dị mma ụmụafọ Igbo daalụ na unu fụ na anyị na nna anyị ukwu na-anọrị onye anyị na-enọ tata bụ onye a bụ onye izizi ịma na ugbu enwe na ma nke mbụ ma nke ịbụọ ma nke ịtọ ma ndị a na-amaghị ụfọdụ na-aza afa na maka na ha fụrụ ihe na onye anyị na-enọ tata bụ egedege kpọmkwem ọnụ eji mara mba n'ala Igbo Chief Mrs. Teresa Ọnụọra nne m daalụ enwere ihe na-agaghị imere anyị tata maka na ụfọdụ ama mmaghị etu anyị nọ ihe a ga-eji mara gị bụ na anụ ha anụ onu ahụ maka na onu ahụ adịghị bụ anụ ha anụ ya marụ na okwu agwụna ya bụ biko ị ga-enyetu anyị onu kịta enwekwara mgbe m nọburu na kwa ya ikekwe ka m mara ka m ga-ekweta ekekwe ọ bụrụ ọtụ aga ọrụ ngụ ka ọ gịnị ngwa nne m ka mkpagodo unu ọchị ndị yutu nye m o mere onugbu nji ma ọ bụrụ na ebughị anyị nri mgbe ahụ ọ bụrụ na enye ha anyị nri isi ga dị yutu ga-ewere asị ewere onugbu nji mana e nwere ihe eji mara olu eji mara mba ọ rụtaghị ha na a ga-emelụta ihe eji bụrụ ihe na unu ya ekwunu ka mmadụ nke unu chọrọ achọ ijelenụ ijelenụ nkwa eji eme enunu ka enwere nke a na-akpọ akapela ya bụ onu nkịtị ekwu ya kịta erute m mgbe ahụ nọ nakwa ya ka m mara ka onu m ọka ga-eme ama m na onu m adịghịzi m ewee adị egwu ijelelu ego mụ na onye ga-agba egwu ọ bụ mụ na onye ga-agba egwu mụ na onye ga-agba egwu ijele m elu Teresa Ọnụọra na mụ na-ekwu onye ọma njeje mba n'ijele m n'elu onye ji mara mba na mụ na-agụ nwanne m udu mụ n'elu n'egwu mụ na onye ga-agba egwu jele nne m ịgbaruru ya onye ọbụla na-ama ha rute kịta mara na onye ahụ amaghazi ikekwe na aka mụrụ ya nye ya n'okwu ebeghị dị okwu ya bụ na ijele ka anyị na ya nọ n'ụbọchị tata kedu ihe kpaliri gị mgbe a ịkụrụ egwu a ịma na mgbe ahụ a na-ede egwu a na-enwe ihe na-akpani mmadụ a na-enwe ihe irutara a na-enwe ihe na-akpani mmadụ iji depụta ụdị egwu a ihe kpaliri mgbe ihe a ngwara gị egwu si na chi m papa ngoro egwu mama ngoro egwu ebe ahụ ka o si pụta onweghị ihe ọzọ m ya asị gị nọ ihe mmekọtara kpapụta jee kọba egwu mana mgbe ị na-ebido ya enweretara otu a na-asị dịka hapụ ya o mechaa chọọ ihe ọzọ ọ ga-eme
hapụ ya na o nechara ọsị na nọ ihe na enwere ụmụ ndị gwara ụdị okwu dị agha etu a mụ nwa na onwe mgbe onye jụrụ na ma ya agụda egwu maka gị a jụrụ na ma ya agụ egwu maka m na-eme ifere too much ma ọ bụrụ ndị oyibo mana mgbe emegidere ihe dị na anyị na-agbaga ihe ụmụazị na-epetega eso na onye izizi buru ụzọ mụta ihe anyị na-azọtọkọ na-etinye staịlụ gbara okirikiri pụtasị m bịa gụọrọ anyị egwu asị ha hapụna m adị chọọ m egwu egwu otu mkpụrụ wiiki na-abụ emere ihe ahụ garifete aghọ m aka n'aka dewe m oche ya ga anyị egwu nna gị ogoro egwu sọrịnda maka na ha ma na ị nwere ọnụ egwu yezie nara ana ọ ebe o siri bido nwa ihe ọzọ ya nwere ọ bụghị na akọrọ ọnụ na ọgwụ a ji aka gị na-agba ọsọ mgbe ahụ ana m agba ọsọ asị m bịa gụọ ya anyị egwu na nna gị gụrụ egwu wee nọdozi naanị gbapụzinwu m ọsọ mana mgbe ahụ ị na-ebido ewere etu ọ na-esi ịma ihe nwere ihe a na-akpọ dịka na mmadụ na-arụ nrụ na mmadụ mbọ ana m anọkwa na-agụ egwu ana m anọ na-agụ ndị a kịta ijere erubego a wụrụ egedege ọmụmụ nwa ji aka m egwu njiri eku nwa mgbe akọtara anyị enwere ihe dị iche na nke na egedege kọtụgoro anyị isiri ijere eru ego abụghị egedege bụ mụnwa barịa ihe a na-akpọbụ udu ọtụtụ obodo gbachara ya egwu udu ọ mgbe udu okobe ọ mgbe a na-achọ ihe eyi ede na-abọ n'anya ka nsị ka a kpọọ ya egedege o wee wuwezie ebe ọbụla na na-ebezi egedege abịa kịta na egedege ka nkụ ndị mụrụ ọrụ n'aka pụrụ gaa zawakwu egedege ụfọdụ na-abịa ha gbakọta ha pụọ jezie bido mewe na ndị ahụ ma ndị na-akụ akụ ma ndị na-agba agba ma ndị na-egbu ọja onye mekata ọ pụọ jee bido nke ya ọ matara na ihe ọmawo o nwere mkpa egwu anyị na-eji ofu onye na-akụ na-adọ ihe dịka ogene ihe ọ nara adọ esa mgbe ha bidogara na-eme ihe ha bute edobe mmadụ ịbọ ejidezie na-akụ mana ofu onye na-akụ ya ejezie ha saịdị mmadụ ịbọ ya ka jidesie aka ike onye na na-akụ ebe onye na na-akụ o were ha aka nke anyị ahụ ihe akpụso mgbawa na ịgbaikwara ji akpụ ihe nnesi mgbawa na ihe akpụso mgbawa a na-agba ya ịma na enwere onye etu gị na mmadụ na-abụwa nọrụ isi mgba agọzie nke gị ga-emepe nke gị enwere ụfọdụ mere etu a ọ bụrụ na ọ gara n'usoro o kwesịrị mmadụ abụrụ n'ihe na tupu o jee eme okohu nnukwu okwu na ụka chọrọ ịkpụpụchaghị ma kọtụ Igbo bụ ijele o anyị bụ ijele o Igbo bụ ijele o nnukwu mmanwụ kedu etu o bidoro ọ bụrụ na ị na-anya mgbe ị bidoro na-anya kịta ị gasị na afọ juru n'ihe imepụtara na enwezuga na a na-anụ afa gị n'ụwa niile Chineke mere enye ada otu ha ngozi Chukwu ka ọ ana m ekene Chineke na ọdụ otu a onye dọkata ya dịrị ya mma biko jụgodu n'ọnụ okenye gwatụ ndị be anyị dụọ ụmụaka be anyị ọdụ n'ihe gbasara etu a na Igbo ga-esi dị mma ndị be anyị biko ana m ayọ unu do dorikonu onye ahụ na-awụsa iwe dị n'obi omegodo onye mejọrọ anya gbaghara ka udo chia n'ala Igbo niile ebe ofu anyị bụ nwanne anyị na-esokọ ọnụ were aga ọ na ebe onye nọrọ ọdịdị ya mma kpọọ nwanne ya ka anọzi kịta o mezie onye nọ ebe ọ nọ kpọọ nwanne ya eruzie ebe ahụ nsogbu aka nkọ biko zinini biko eji m ihe ekere m na ụnụ na anyị zọdoro ụkwụ were na-ayọ ụnụ biko nunu onye mara nke ọ na-eme adịghị mma ya ghasa ya ndị na-eme nke dị mma mere na gaa n'ihu ndị na-eme nke ọjọọ ha anụnụ ka unu ji asụ onye asụ ha ka o ji ya mara na ihe ọ na-eme adị mma onye asịkwana ya jide ka o ji mara na ihe ọ na-eme dị mma biko meenụ ka egwu tụdebe ndị mmadụ ịnata ana ha ịnata be ha onye rote ịnata be nna ya ume amapụ ya ọkwa be nna ya ebe ọ dọrọ ọdụ gboo igbe ọ bụrụ maka gịnị onye a ajọ obi afọwo n'anya
biko zinini unu niile ebe m ebe onye anọ na biko na anọ m ebe a na-ayọ unu iwu unu juruzienu ka udo chia na-adịrị unu mma. Igbo bụ ijele o, anyị bụ ijele o, Igbo bụ ijele o, nnukwu mmanwụ. Ụmụ Igbo na-edozi obodo, Igbo na-egbo mkpa, Igbo bụ Ọsọfịa ukwu, nnukwu mmanwụ. Obodo ọbụla ị bịara ma ịfụ inwe afọ Igbo nwanne m gbanagakwa na ndụ adịghị ya. Obodo ọbụla ị bịara bịa ma ịfụ inwe afọ Igbo enyi m gbanagakwa na ụzọ adịghị ya. Etu ọbụla ọ dị Igbo anyị bụ akwa ugo ka anyị jigharịa na anyị jigharịa na anyị jigharịta na anyị jigharịta na anyị natazịa ka anyị natazịa na anyị dozie obodo anyị. Igbo bụ ijele o, anyị bụ ijele o, Igbo bụ ijele o, nnukwu mmanwụ. Igbo bụ ijele o, anyị bụ ijele o, Igbo bụ ijele o, nnukwu mmanwụ. N'ezie ha anyị nwere mmadụ, Igbo anyị nwere mmadụ ndị na-agba mbọ mebe obodo. Igbo anyị nwere ijele ndị na-eme ka obodo makarịa onye echefu naanị Igbo. Eziokwu anyị nwere mmadụ, Igbo anyị nwere mmadụ ndị